friends. Welcome to this program, Igbo Amaka, the spoken Igbo. N'izuụka gara aga, anyị mere ihe gbasara abụ ede Igbo, ebe anyị kọwara gụọ ihe niile gbasara abụ ede Igbo, kọwakwa ma nke na ụdị ya. Ebe a ka anyị gụrụ ya ka onye enweghị ike ịghọta abụ ede Igbo wee nwee ike mmanụ ka esi eme gịnị agụ ya. N'ụbọchị taa, anyị wee na-achọ ileba anya na isiokwu ọzọ bụ ọjị Igbo. Nke mbụ, anyị na-anụ maka ọjị. Gịnị bụ ọjị? Ọjị so n'otu ihe eji eme gịnị omenala n'ala Igbo. Ọ bụrụ na ndị Igbo na-eme emume, na-eme mmemme maọbụ emume dịka olu onye si wee dị, ọ bụrụ na ọjị adịghị ya, ịma na ya ebidobeghị. Ọjị bụ, ọbụna asị kọwaa ihe bụ ọjị, asị na ọjị bụ mkpụrụ osisi ọjị na-amịta gịnị ọjị. Ọjị bụ mkpụrụ osisi ọjị na-amịpụta gịnị ọjị, ọ bụghị ọjị. Ọjị bụ mkpụrụ osisi ọjị na-amịpụta gịnị ọjị. N'omenala Igbo ọbụla, anyị na-etinye ọjị maka na ọ bụ ọjị ka anyị ji akpọtụ ndị nna nna anyị ka ha bịa were gịnị ọnọdụ. Dịka ọ na-abụ abịa n'ihe gbasara ụka, anyị bute akwụkwọ nsọ anyị ebido kpọkuo Chineke ome gịnị ọza anyị. Otu a ka ọ dị, ọ bụ site n'ọjị ka anyị ji eme ka ndị nna nna anyị ha mara na anyị eme gịnị, anyị akpọ ha abịa were oche. Ọjị bụ onye ọbụla na-aga ọjị anaghị eji asụsụ ọzọ na-abụghị gịnị asụsụ Igbo. Gịnị ka m kwuru? Anaghị eji asụsụ ọzọ na-abụghị asụsụ Igbo were eme gịnị aga ọjị. Maka na akwara anyị ekwuru emere ka anyị mata na olu ndị nna nna anyị ha na-anụ bụ gịnị asụsụ Igbo, ọ bụghị olu Bekee, ọ bụghị nke Latin, ọ bụghị nke ndị TV nke ọ ji abụ Awụsa, naanị gịnị asụsụ Igbo. O wee tụ gị na ọjị bụ gịnị anyị bụ na mkpụrụ isi, mana abịa n'ọjị na a na-akọwara anyị na ọjị, ọ bụrụ na ị nweghị ọjị na be gị, kedu ihe ndị mmadụ nwere ike iji wee mee ọjị? Maka na onye ọbịa n'oge gboo, ọbịa bịa na nke gị, bịa n'ụlọ gị, ọ bụ ọjị ka ị ga-enye ya wee gọọ ya, wee nabata ya, wee kelee Chukwu ọbịa ahụ duru ya n'ogologo ụzọ wee bịa n'obe gị. Ọ bụkwa ọjị ha ka ị ga-eji wee gwakwa ha sị ha durukwa ya ka ọ ga-abụ ọ ga-ana ka ọ nakwa n'udo na ọṅụ. Ya bụ na ọ bụ ọjị ka a na-eweta. Mana ọ bụrụ na ị nweghị ọjị, naanị na a na-agọ ọjị agọ. Ya bụ gịnị bụ ịgọ ọjị? A na-eji ya ekpe ekpere. Mana ị ga-eweta nwa aṅara, weta mmiri, weta akị ilu, weta ose ọjị, were mmiri na mmanya. Ọ bụghịkwa mmanya dịka biya ma ndị ọzọ. Ị ga-eji nkwụ elu kara aka wee mee gịnị wee sọọrọ onye ọbịa. Mana ọ bụ naanị ọjị bụ nke a na-eme gịnị, nke a na-agọ agọ. Mana ndị ọzọ bụ na a nwere ike inye ya onye ahụ n'ụzọ dịka inwe ike ubi okwu wee mee gịnị, so onye a na ọjị nwere na ọjị gị bịa, onye ahụ anara gị ọjị. Now, e nwere ihe a na-asị gị ọjị nwere ibe ọjị na-eme gị gịnị na-agba. Ọ bụ ebe a ka anyị na-enwe nghọtahie n'ọjị. Ụfọdụ ndị mmadụ asị na ọjị bụ ọjị. Ọjị ọbụla, e nwere ọjị Igbo nwee ọjị Hausa. Biko, nke anyị na-ekwu maka ya n'ụbọchị taa bụ gịnị ọjị Igbo. Ị na-anya n'isiokwu anyị ga-ahụ ya ọjị gịnị Igbo. Asị akwam Igbo nọ Igbo, maka na ọtụtụ n'ime anyị na-agba abịa sị na Igbo abụrụzie gịnị Igbo, ewepụzie ji were bi wee bido. Mana anyị bụ ndị gịnị ndị Igbo. Ya bụ ọ bụ ọjị Igbo, ọ bụghị ọjị Hausa. Ọjị nwere ụdị ibe ọjị niile na-eme gịnị na-agba. Nke mbụ bụ na ọjị, kedu nke bụ tutu anyị eruo n'ibe ka ọjị si agba, kedu ka esi awa ọjị? Tupu awa ọjị n'ala Igbo, a na-ebu ụzọ kwaa aka. Biko, ọtụtụ ndị mmadụ amaghị omenala asị ọjị. Ibute ọjị ewere aka wapụ ya. A na-akwanyere ọjị gịnị ugwu, kwaa aka gị, iwe kpọkuo ndị nna nna ha, ịgwa ha na mgbe ahụ ị kwọrọ aka, fechaa aka, wee cheruzie iwepụta ọjị, ka a ga-agwa gị ejime na ọjị gịnị abịa. Bụ onye ahụ ga-ebu ụzọ kwaa aka ya, onye ahụ ga-aga ọjị ahụ ka ọ ga-abụ wee werezie asụsụ Igbo dolo anya wee mee gịnị wee gọọ ọjị. Kedu ihe ị na-akpọ ịgọ ọjị? Ọ bụrụ na akpọghị ya ịgọ ọjị, anyị akpọọ ya ikpe ekpere.
mana anyị na-ejikarị ịgọ ọjị were akọwa ya mgbe ọ bịara ihe gbasara gịnị ọjị. Awacha ọjị ahụ, a na-awa ọjị, a na-agba awasị ọjị, ewere ọjị, onye wara ọjị ewere ọjị nke ya, ihe a na-akpọ ya bụ aka ọjị, ya bụ oke nke ya, were ire ọjị tụpụ wee bunyezie ndị gịnị ndị ya na ha nọ ọjị. Ọzọ bụ na a na-ebunye ọjị site na ka esi wee bụrụzia gịnị okenye. Ọma bụ ibute ọjị ya bunye obere nwa tutu wee bunye okenye, a na-eburu ọjị bunye okenye tutu eme gịnị ebunyekwa ụmụaka. Ọzọ bụ na tutu ịwacha ọjị ahụ, egwa ha tutu ataba ọjị, ị ga-asị biko ọjị anyị gbara one a, ọ bụ na ọ gbara ịtọ, isi ọjị anyị gbakwara ịtọ, onye ọbụla etie ee amaghị na ihe ọma ka ọ bụ. Nke ọbụla ekwuru onye ọjị agba anyị mee ka ndị gị na ha na-ata ya bụ ọjị marụ, ma ọ bụ ndị gị na ha nọ na ya bụ mmemme ka ha marụ ihe ọjị ahụ mere gịnị gbara. Ọzọ wee dị ka ibie wee bụrụ na ọgọ anaghị eru obe ọgọ ya mee gịnị waa ọjị. Biko nụ ka anyị tinye anya na nke ọjị a na-ekwu maka ya, ọ ga-ama mbụ iru obe ọgọ gị o bunye gị ọjị ime gịnị ịwa, anaghị eme ya. Nke a bụ nsọ ala Igbo, mana ọtụtụ n'ime anyị, ọtụtụ obodo adachaghị iwu anyị, maka na dịka asụsụ Igbo anyị si wee dị, anyị na-eme ya anya ụbọchị ọbụla ọ na-eme gịnị ọ na-anyụ ka ọkụ. Ọzọkwa bụ dịka ibe wee bụ na nwa dị ala anaghị eru obe nna ya ochie waa ọjị ebe nna ya ochie. Ọ bụghị ihe mee gịnị, ọ dịghị n'omenala ndị Igbo. Ọ ma ruo obe nna ya ochie waa ọjị, ma ọ bụ ruo obe ọgọ ya waa ọjị. Ya bụ nke a bụ ihe anyị kwesịrị ime gịnị ileba anya. Ọzọ wee bụrụ na ọ bụ okenye na-awakarị ọjị, mana ebe afụghị okenye, ọ bụrụ naanị ụmụ nwaanyị nọ, nwatakịrị nwoke ọbụla n'ebe ahụ nwere ohere ime gịnị ịwa ọjị. Mana dịka Igbo si were, ụfọdụ si na nweziri obodo ụfọdụ mere nke ha na nwatakịrị na nwaanyị, azọngazi na nwaanyị ahụ bụ okenye na ọ ga-awa ọjị. Nke ahụ wee bụrụ iwu dị n'obodo ahụ, mana ka ala Igbo si wee dị bụ nwoke na-awa ọjị ebe a nọkọrịsịrị. Mana ọ bụzikwa na naanị ụmụ nwaanyị na-awara onwe, mana ọ bụrụ na nwoke nọrịrị ya, mana n'agbanyeghị ma ọ bụ otu afọ ma ọ bụ afọ abụọ, ọ bụ ya ga-eme gị ga-awa ọjị. Ọjị na-agba, ibe ọjị na-agbagasị, ya bụ dị pa mperimpe ọjị gasị. Kedu nke a na-asị bụ ọjị gbara otu? Ọjị agbara otu, wee sị gị na ọjị gbara otu ọ bụ ihe dị mma, anyị na-akpọ ya ọjị ogbi ma ọ bụ ọjị isi. Inegodu ka aha ya si wee dị, ị ga-eji ya wee mara na ọjị a abụghị ọjị mee gịnị. A na-akpọ ya ọjị ogbi ma ọ bụ ọjị isi. Ọ bụghị ezigbo ihe ka ọ bụ. Ọ bụghị gịnị ezigbo ihe, ọ na-egosi ihe ọjọọ ka ga-eme gịnị na-abịa abịa. Ya kpatara na awa ọjị ọgba otu nweghị ibe ọ gbara, a na-eti mkpu etie hee, asị na ọkwa arụ, ihe ọjọọ, biko nna ahịa a na-agbapụ ya n'ụchụ. Mana oge ụfọdụ nkịta abụzi na awa ọjị ọgbara otu, fụ mmadụ ọsị gị nke ahụ agbasaghị m na ọjị ka ọ bụ ọkwa ọjị a mere onwe ya wee bịa. Ya bụ na nke a gosi na ọjị ọbụla gbara otu bụ ogbi, ya bụ nweghị ihe ọbụla o kwuru, nweghị ihe ọma dị na ya, ma ọ bụ na o mee gịnị o kpuru isi ọ na-ahụ ụzọ. Anyị wee nwee ọjị gbara abụọ. N'ala Igbo ọjị anaghị agbakebe abụọ, ọjị gbara abụọ, ọjị gbara gịnị abụọ. Ọjị gbara abụọ ọ naghị apụtakewe, ọ na-ahịa arụ tutu anyị eme gịnị ahụ ya. Ọjị gbara abụọ, kedu ihe a na-akpọ ya? A na-akpọ ya ọjị uru, ma ọ bụ asị gị na ọ bụ ọjị mere gịnị ọjị kụrụ aka. Ọ sị na nke a bụ ọjị uru ma ọ bụ ọjị mere gịnị ọjị kụrụ aka. Anaghị ahụkebe ọjị gbara gịnị abụọ. N'ebe ụfọdụ anaghị ata ya ata, mana obodo ụfọdụ ọ bụkwa ndị nze na-eme gịnị na-ata ya, ya bụ ndị chiri echichi. Mgbe gboo, ọjị gbara abụọ abụghị mmadụ niile ga-ata ya, a ga-edowere ya onye chiri nze. Ịma na ọtụtụ ị ga-enweta onye ọzọ wee si n'etiti ndị ọzọ wee nweta onye kasị bụrụ okenye, bụrụ onye marasịkasị wee mara ya, wee chie ya gịnị ọzọ. Mana ọtụtụ n'ime omenala ndị a niile anwụchaala. Ya bụ
onye ọjị ọbụla gbara abụọ abụghị mmadụ niile na-eme gịnị na-ata ya, ọ bụ ndị gịnị nze. Ya bụ a na-edowe ya mgbe onye ahụ chiri nze bịara ewere ọjị ahụ mee gịnị nye ya, si ya na nke a bụ ọjị gị, maka na amarụgo na gị nwa na onwe gị echi gị nze na ị gaghị eme gịnị, ị gaghị ata ya. Anyị wee banye n'ọjị gbara atọ, ya bụ ihe a na-akpọ ya ọjị ikenga. Ọjị gbara atọ na-egosi ụkwụ osi ite atọ aha Igbo ji eme gịnị esi nri. Ọ bụghịzi na anyị nwezi ma gas kuka nwechazi ihe ndị ọzọ eji esi nri, ọ na-egosi ụkwụ atọ ahụ ite ọ na-eji esi, a na-akpọ ya ọjị gịnị ikenga. Ọ bụ oriri ezigbo gịnị ọjị ka ọ bụ. Anyị wee nwee ọjị gbara anọ, nke a bụ ahịa anọ ndị gịnị Igbo, ya bụ Eke, Orie, Afọ na gịnị Nkwọ. Nke a bụ ahịa anọ eji wee mara gịnị ndị Igbo. Ya bụ ọjị gbara anọ na-egosi ahịa anọ gịnị ndị Igbo, ọ bụ ezigbo ọjị. Ọjị gbara ise na isii bụ otu ihe ka ha na-egosipụta ọmụmụ na gịnị ụba. Ya bụ onye ahụ ọ na-egosi, ọ bụrụ na ebe a nụrụ nwaanyị ka awara ọjị wee gbaa ise maọbụ isii, a na-aṅụrị sị ee na nwaanyị nke anụ a ga-ewetarakwana anyị ọchị na ọmụmụ nakwa abịa, maọbụ na ovu akụ na obi, mana e nwere ụmụ nwaanyị ga-abụ ịlụbata ifu ihe ọma ka ọ na-eme gịnị ka ọ na-abata. Ọzọ wee bụrụ ọjị gbara asaa, nke a bụ ọjị oriri na ọṅụṅụ. A na-agba ọjị gbaa asaa edobe ya wee kpọọ oriri wee shie ka e wee nwee ike mee gịnị rie ya bụ gịnị taa ọjị, maka na afụgo na ihe ọma na-eme gị, ọ na-egosi ihe ọma ka ga-eme gịnị abịa abịa. Kedu nyiri dị n'ịwa ọjị? N'obodo niile, obodo ọbụla nọ n'ala Igbo na-aga ọjị tutu ha eme gịnị ata ya. Eji ọjị eme omenala dị iche iche dịka ịlụ nwa, ịkụpụta nwa, ịgụ nwa aha. Ebe niile n'ala Igbo bụ naanị ọjị ka a na-eme gịnị ka a na-agọ agọ, anaghị agọ nzu, maka onwebe onye sị na a na-agọ nzu, a na-atụ nzu atụ, anaghị agọ ya agọ. Ọzọ wee bụ naanị asụsụ Igbo ka eji agọ ọjị, anaghị eji asụsụ Bekee maọbụ Latin. Ihe mbụ a na-enye onye ọbụla bịara n'obodo n'ala Igbo bụ gịnị ọjị. Ọzọ wee bụ kedu uru ọjị bara anyị? Ọjị bara ọtụtụ uru. Nke mbụ bụ na eji ọjị eme gịnị omenala. Eji ọjị were eme gịnị, a na-ata ya ata, ejikwa ya ekpezi esemokwu. Jirikwa ọjị were na-emekwa gịnị, eji ya were agba ndụ. Ịfụ ebe ewepụtara ọbara, ewere ọjị suru si na ha na-eme gịnị agba ndụ. Ejikwa ọjị were egosi gịnị ịhụnanya. Ọzọ wee bụrụkwa na ejikwa ọjị na-anabata gịnị onye ọbịa. Jiri ọjị na-eme gịnị na-achụ aja, were ọjị na-enye ofe ebe a na-ekpe arụsị dị iche iche. Ọ bụ ọjị ka ha ji eme gịnị agọ mmụọ. Ejikwa ọjị sikwe na ọjị were enweta gịnị ego. Onye na-ere ọjị na-enweta ego na ya. Ejikwa ya achụ gịnị ụra, dịka oge ụfọdụ mgbe ahụ abịa sị gị na ịtacha ọjị ụra apụọ gị n'anya. Nke a wee sị na eji ọjị were eme gịnị achụ ụra. Ya bụ ọ bụ na opekata mpe enwere ihe iri karịa uru ọjị bara anyị. Kedu ọghọm dị n'ịwa ọjị? Nke mbụ, mana ihe ọbụla nwere uru nwere gịnị ọghọm. Nke mbụ bụ na a na-esite n'ọjị enye mmadụ nsị. Oge ụfọdụ a na-esite n'ike ọjị ka esi wee kee ya bụ ọjị enwe esemokwu mgbe i were ọjị bunye obere nwa tutu ibunye okenye. Ọzọ bụ n'ihi na ọjị anaghị anụ asụsụ ọzọ na-abụghị asụsụ Igbo. Onye Yoruba maọbụ onye Hausa nwere ike ịnọ ebe a na-agọ ọjị, otu ya ka a na-akparị ya akparị, maka ọ naghị anụ ihe ị na-eme gịnị ihe ị na-ekwu, na-abụghị ọ na-eweta nghọtahie, ya bụ esemokwu n'etiti ebe ndị anọ bụghị ndị Igbo nọ. Kedu mgbanwe dị n'ịwa ọjị? Nke mbụ, n'oge ugbu a na-ejizi ụdị ekpere sọrọ onye were agọ ọjị. Ịfụ a na-ejicha ma olu Bekee were agọzi ọjị. Ọzọ wee bụrụ na mmadụ nwere ike iji ihe abụghị mkpụrụ ọjị wee chee dịka gịnị ọjị na-agọ ya agọ. Ịfụ mmadụ ọ sịghị na ọ na-agọ nzu, weta aṅara ebewacha aṅara sị na nke a abụghị oke omenala Igbo anyị si wee dị. Anaghị agọ ihe ndị agọ, naanị ọjị nwere ikike ka eme gịnị ka agọọ ya. Ụfọdụ anaghịzi agbasochazi usoro esi awa ọjị ma na-emekwa gịnị na-eke ọjị. Nke a bụ mgbanwe dị na gịnị n'ịwa ọjị. Biko nu ka anyị leba anya afụ ihe niile gbasara ịwa ọjị. Ọ sị na ehi amaghị uru ọdụdụ ya bara ya, mana mgbe e bepụrụ ya ome gịnị ọ mara uru o mee gịnị ọ bara ya. Ọ bụrụ na anyị mara uru asụsụ anyị bara anyị wee chekwaa ya, anyị ga-eme na ọ bụ ya bụ otu ihe ndị nna nna anyị ha
hapụrụ anyị. Ndewo.